Ndị be anyị, ekene m unu. Nke onye chiri ya zere. Ekpere m bụ na ọ ga-adịrị nwoke mma, dịkwazịrị nwaanyị na mma. Anyị ga na-eje eje, na-abata abata. Ngụ anyị ji eko agaghị aka anyị. Ụzọ anyị ga-abụ ụzọ mmiri, ọ gaghị abụ ụzọ nkụ. Anyị ga-adịkwanụ ka echi, ụmụnne m, maka na echi anaghị agwụ agwụ. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo n'iru akwụkwọ abụmụta asụsụ Igbo. Biko, ọ bụrụ na ị naghị esonyere m, gbanị ya na-esonyere m. Ọ bụkwanụ mmadụ ka eji aka. Anyị ka nọkwa na nyocha akwụkwọ abụ Isi Akwụ Dara n'Ala. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Ada hapụrụ ihe o sinyere n'ọkụ na be onye amị ahụ o kwetere na ọ ga-alụ ya, wee gbaa ọsọ ndụ ya. Ọ gwara nwoke ahụ ka ya gaa kpata akwụkwọ nri n'azụ ụlọ, wee si ebe ahụ wee gbaa ọsọ. Nwoke ahụ nọzi n'ụlọ wee na-eche ka Ada pụta, ma Ada apụtaghị. Oge ihe esinyere n'ọkụ bidoziri gbọfube ka nwoke a bidoro wee chọwa Ada, wee bido na-akpọ Ada oku, mana Ada azaghị ya. Ọ hụghị Ada. Otu a ka Ada si wee gbaa ọsọ, maka na ọ maala ebe ahụ. O wee si azụ ụlọ wee gbaa ọsọ chere onwe ya. Ka ọ gbapụziri ọsọ, o wee na-eme oge ụfọdụ o tinye isi n'okporo ụzọ, oge ụfọdụ o tinye isi n'ụzọ ọhịa, maka na ogbe adịzighị ka ọ dị mbụ. Ugbu a, ihe na nnukwu ihe na-emezi n'ogbe. Ada gbagideziri ọsọ wee pụta n'otu ebe ndị amị nọ. Ọ gafere ha. Ndị ahụ mechaa wee kpọba ya, nwaanyị a, na ya bịa ebe a. Oge Ada chighatara, ha jụwara ya onye ọ bụ na ebe o si. Ada gwara ya ihe niile ọ na-agabiga na ebe ya si wee pụta. Ndị amị ahụ ekwetaghị ya. Ha gwara ya na ọ ga-akpọ ha gaa ebe ahụ o si wee pụta ka ha mata na ihe ọ na-akọrọ ha abụ eziokwu. Ada wee wepụta ego o bu n'akpa wee nye ha aka azụ. Ndị amị a wee hapụ ha, maka na ọ bụ ihe ha na-achọ n'uko elu ka ha hụrụ na uko ala. Ha wee hapụ Ada. Ada wee laa. Ada wee laruo be ya, wee zee ume ndụ, wee kenee chi ya. Ka nwoke ahụ bụ onye isi ndị na-eburu ya ya nụkwazịrị na ọ batana, nwoke ahụ wee chọrọ ya wee bịa, wee bute ego o retara na nnu akpa nnu asatọ ahụ. Ego wee ju akpa, wee bunye Ada, kelee Ada otu o si wee zọpụta ha n'ogbugbu akara igbu ha, ya na ndị ọzọ. Ada wụsara ego ndị ahụ n'ala. Ka Ada gụchara ego ahụ, Ada kere uru dị n'ego ahụ ụzọ atọ, buru ofu ụzọ bunye nwoke a, kenekwa nwoke ahụ. Nwoke ahụ kenekwuziri ya wee laa. Oge ọ lara, Ada wụsara ego niile ahụ n'ute, wee dine n'elu ya na-enwe obi aṅụrị, bido gụba egwu ọmụghị amụ. Mesịa kpọọ nwa odibo ya na-esiri ya nri, na-ejere ya ozi ụlọ, nye ya ego ka ọ gaa zụta ọkụkọ atọ gbuoro ya, ka ya wee neta onwe ya anya. Nwoke a wee were ego wee gaa ahịa, wee zụta ọkụkọ atọ, wee bịa gbuo. N'obi nwoke a, obi bụ ya so aṅụrị, maka na ọ ma na ogbu opi na-eficha ọnụ, na ọ dịghị mgbe Ada ga-ericha ozu ọkụkọ atọ sọ naanị ya, na o nwekwanụ nke o rifọrọ, na ọ gaghị awụfu ya awụfu. O wee kwuo na mgbada ọbụla dara ibi, mgbada ọbụla na mgbada ọbụla dara ibi bụ uru dinta. Ndị be anyị, aga m adọbiri ya ebe a ka ọ dị ka ọ bụ na anyị ahụghị. Ụbọchị nta ka anyị kwụsị ebe, ụbọchị nta ka anyị chụọ n'owere nchi. Aka m bụkwa nwanne ụnụ nwaanyị, Oriakụ Uju Anyanwụ. Biko, pịara m aka ma tụsara m ozi a. Sonyekere m ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a bụ Isi Akwụ Dara n'Ala. Ndewonu, ka ọ mesịa.